Igbo ndị ọma, anyị alaghachitere n'obere ezumike nke anyị jere. A nọkwa na-ele anya na ihe gbasara ikewapụta ndị uwe ojii nke steeti dị iche iche n'ala Naịjirịa. Anyị were na-asị ọ dị mma ka ọ bụ na ọ dịghị mma. Ndị na-akwado si kewapụta ya na-ekwu na a bịara werecha ike niile nye otu onye na Abuja, ya wụrụzie ọka omee ma nke dị mma ma nke na-adịghị mma, si ekepụta ya na steeti dị iche iche. Ewedata ndị steeti enwezie ọnụ ka esi echekwa ha. Ejuola onwe gị ihe mere. Asịghị m na ha abịala steeti o, dịka m na-agba ya ụkwụ ama m ihe m na-ekwu. Ejuola onwe gị ihe mere ndị uwe ojii ji ewere akwụkwọ bred tinye n'aka nye ha nara ha amaghị na ọwụghị ego. M na-abịa, ejuola onwe gị ajụjụ ahụ. Ejuola onwe gị ihe mere ha ji nọrọ n'ụzọ ajịja na-agba ha ọwụrụgodo na ọwụ tenkobo ka i nyere ha nara asịghị ọbịa na-aga. Ejuola onwe gị ajụjụ ahụ. Ọhịa nọ mmadụ n'ọbara. Ọwụrụ na ọwụ ihe nọ mmadụ n'ọbara. Gị mara na nsogbu ha buru ibu, mana mgbe ala anya ịma na civil servants n'obodo ya wụ Nigeria ndị ke steeti, ịma na ha na-ata ahụhụ. Mgbe ụfọdụ ha na-anọ 8 months, o nwere ndị na-anọ 8 months, 9 months, 5 months, 6 months akwụbeghị ha ụgwọ. Ejuola onwe gị chere, ejuola onwe gị onye ahụ wee na-echekwa gị, ọ dị ka ebe ị nwere onye na-elekọta ụlọ gị ka gateman ekwuo ya ụgwọ for 5 months, 6 months. Ejuola onwe gị ihe ga-esi n'ime ya fụta. Ma kwara na nke a na-eti mkpu ndị uwe ojii na steeti, ọ bụkwara na a ga-enye ya ndị na-achị ọchịchị ha biko. Ihe awụ otu ụzọ naanị. Ihe na-eme gị ile anya uru ya n'ime na ọghọm. Ọ bụrụ ma uru karịa ọghọm, gị mee ka ekwesịrị. Kedu uru? Ụgwọ ọnwa. Uru m gwara gị ọtụtụ ihe ga-eme ka nsogbu dịrị. M gwara gị o nwere mgbe ọ ga-eru m agwa gị ha ga-eme ka udo dịrị. O nwekwe mgbe ọ ga-eru m agwa gị sị gị asịghị m na onwe gị uru, mana m na-agwa gị sị na otu obodo anyị bụ Naịjirịa si dịrị, ọ wụrụ na aka ha eji jide ha na federal na ọwụ aka eji ejide ha na steeti ma eweta ya na steeti. M sị na ebe ihe na-ebe n'ebe ụsa ga na-ebe ebe ụzọ. Ọ wụghị steeti polisi eweta ya na steeti ha chịrị ebe obiri, ọ bụghị ebe obiri. N'ihi na ile anya na ndị uwe ojii o nwere ihe ha na-ebu n'obi gbasara ego. Nke mbụ, ha na-agwa gị na ego ha na-akwụ ha a na-ezuru ha. N'afọ gara aga kumere ebuliri ego ha elu. Mgbe ha ebuliri ego ha elu, agwa ha na-achọ ịhụ ha n'ụzọ. Ha ka nọ n'ụzọ ka ha nọ n'ụzọ. Ụfọdụ ha nọ n'ụzọ. Nke a bụ eziokwu. Ha ka n'ụzọ ka ha nọ. Ana m abịa. Onwe ya na-akpọ ụgwọ ọnwa na-ezuru ya n'ala Naịjirịa anya. Ọ mmadụ ile anya nwee ndidi. Arụ ebe gị onwe gị nọ, ụgwọ ọnwa na-akwụ gị ọ na-ezuru gị? Ma ọ na-ezuru m, onwe onye ọ gbasara. Ọ na-ezuru gị. Ọ na-ezu m, onwe onye ọ gbasara. Onye chere nwa nna chere. O nwere na-eri 500,000. O nwere na-eri 500,000. Ọ ga na-agba mbọ ka emeruo 1 million. Nwee na-eri 20,000. Ọ ga-achọ ka ị na ofu ebe ahụ eweli iwe. Mgbe ahụ zi ọ pụtara na mgbe ahụ ewelikwara ka ha elu gwa ha nọ ma ihe ha kwesịrị ime. Na ọnwa ịbịazị na-abịa anara ndị mmadụ ego n'ụzọ. Onye na-ekwenye ego agbara ya gbagbuo ya, ọ ebe onye dere mma. Ghọta ihe m na-ekwu maka ihe gbasara ndị a. Ịchọ ka ịghọta na chere nwanne. Ihe na-eme nkapị na-eji esi usi ọwụ n'elu ahụ ka ọ nọ ya. Ọ bụrụ ma ọ nọrọ ya n'elu ahụ, mmiri gara ịmachapụ ya. Ọ nọ ya n'ime mgbachere. Abalị ole gara aga, nwa amadi nke polisi Adamu ọkwa bịa Lagos. Gịnị ka o kwuru? Onye uwe ojii ọbụla ahụrụ gbagburu mmadụ na-enweghị isi, onye ọ ga-ejide bụ ọga ya. Itinye onwe ihe o nwere. N'ihi ya ihe ndị ahụ agbasaghị m. Ihe ndị ahụ agbasaghị m ihe m na-ekwu. Dịka ihe m na-agwa gị wụ, ama m ihe m na-agwa gị. Ndị uwe ojii n'obodo anyị wụ Naịjirịa chịrị ike. Ha chịrị ike. Ihe ga-emewu ị na-arụ ọrụ na Lagos steeti wụrụ Imo steeti, asịghị na ị ga-ala Imo steeti, ọ ebe ọ ga-ebido. Onye ahụ nọ na Lagos steeti na-arụ ọrụ onye uwe ojii ya wụrụ onye Imo steeti, mgbe a ga-asị onye ọrala ebe ha kwagala Imo steeti. Mgbe ahụ lara Imo steeti, ọbara ahụ ikwuru na ya n'ahụ ihe ọ ga-eburu me gịnị la Imo steeti. Mgbe ahụ ọ wụzikwaghị steeti polisi, ọ wụzikwa federal polisi, ọ wụ steeti polisi. Ọ bụrụ ma enweghị onye isi ga na-akpado ihe ọjọọ ha ọ na-eme, ọ ga-akwụsị. Onye isi ahụ ga-abụkwa onye isi ha
ụgwọ otu n'ime ndị ga-alọta ihe na-agwa m bụ na onwe onye uwe ojii bụ ezigbo mmadụ ha siri ike ihe m na-ekwu ụwụ ịma a na-ekwu okwu na ọwụ enye steeti polisi gatakwa ihe anyị na-ekwu okwu ebe a enwe steeti polisi udo adịrị ha eme ihe ha kwesịrị ime ma na-achọ ka ị mata na ọwụghị steeti polisi ma federal polisi mere udo adịghị ma na-agwa gị na ọwụ akparamagwa ha na otu ha si bido mere jidere otu ahụ ọ bụrụ na gị nwee steeti polisi chọọ ka enwee ihe ga-eme ka udo dịrị a ga-agbanwe aka ha ji na federal policing bịa na steeti. Agwara m gị na mmadụ ọkụkọ anaghị ata akwa ya. Agwara m gị na iwere mmadụ a oje ya ebe a mụrụ ya n'ezi mgbache ka m gwa gị ụmụ oge anyị na-aga ụlọ akwụkwọ anyị dị na nwata enyere iwu si onye ọbụla egidere ji egbe na-ezu ohi ọ bụrụ ma ụlọ ikpe kpee ya ikpe ọnwụ a ga-ekpọrọ ya bịa n'obodo a mụrụ ya ya gbagbuo ya. Echeta m ofu nke mere na obodo nke nọ anyị nso ma a na-aga skuul mba obodo anyị oge esi achọrọ ịbịa gbagbuo onye ahụ onye isi ụlọ akwụkwọ anyị prịnsịpal mechiri ụlọ akwụkwọ si onye ọbụla jee si ọkụkọ hụrụ ka esi eme ọkwa maka esi nke ya onye ọbụla gara tinye aka n'izu ohi etu a ka esi eme ya. N'ihi nke ahụ ịbịa na be gị oke onye ị ga-ana ngarị ọ bụ nne gị ma nwanne gị ma nwanna gị ga-ekwuchie n'ụzọ si ya weta ego ka m na-agwa gị na onye laa be ya gịnị ka ọ ga-eme ego ha na-akpọ ha ga-amazi ka ha ga-esi na-ahazi ndị isi ha na-akwụsị dị na-ana anyị ụfọdụ ihe ndị a ha na-ana ha mere ka ichena ihe niile ha na-anata na ba na-akpa ha na-eweta ihe ndị a na-akpọ return. Ịbịara na okwu ahụ m na-ekwu na onye ahụ ị na-ekwu nwa onye isi ngwara onye ọjọọ ebe ọ nọ ọ lọtakwa n'ebe ha ọ ga-awụ onye ọjọọ n'ihi nke a chere n'ihi nke ala anya asịghị m na ọ dịghị mma inwe steeti polisi ọ dị mma magburu onwe ya n'ihi ha sị ihe nọ nso na-awụ ihe inye aka mana ihe m na-ekwu wụ tupu ekwu okwu steeti polisi inwe steeti polisi ka a hazie federal policing ahazichaa ya n'ihi nke a lee anya ọtadore ndị federal gọọmenti ụtadere ha n'ihi ụzọ ha si ewere ndị ga-awụ ndị polisi n'obodo anyị awụ Naijiria. Ọ bụrụ na ile anya enwe ebe ndị a na-arụ ọrụ ha sị gị na tupu ewere gị n'ọrụ dekwe ihe ị ga-enwe qualification. Ile anya na ndị uwe ojii anyị taa o nwere ndị jicha primary 6 I'm coming. M sị o nwere ndị jicha primary 6 bido n'ọrụ uwe ojii mana ile anya taa ha wụ ndị ji akwụkwọ karịrị akwụkwọ n'ihi na a na-ebe ahụ mee gịnị zụlie onwe ha. Ilekwa anya taa o nwere ndị uwe ojii gara secondary school a na-ewere ka ndị uwe ojii isi na ọwụ taa masị gị na ọwụ taa a na-ewere ha taa. O nwere ndị anọ ebe ahụ afọ 10 ha enweghị mmụọ ịnụ ọkụ ime gịnị ị ga-amụta ihe ga-enyere ha aka. Ọ bụrụ na a na-aga trening ndị na-aga trening nwekwa ndị isi bụ ndị maara otu esi eme ihe mana ndị ga na-akpọ ndị korovo wụ ndị a na-anọ n'ụzọ wụ ndị na-evute aha ọjọọ adọghị ha wụ ndị a na-edupu ka ha gaa lekọta obodo na a na-eme elekshọn mana otu o si na-adị anyị ga-anụrụ ihe ndị mmadụ na-ekwu bụ ihe ha chọrọ ka ọchịchị etiti anyị mere ha. O nwere ndị ga-eleba anya na ihe anyị na-ekwu o nwekwara ike ha eleba anya o nwere ndị ga-asị gị na ha chọrọ ka arụọ ha ụzọ o nwere ndị ga-asị gị na ọwụ ndị na-elekọta obodo nwe sekuriti ka mara ihe ha ga-eme. Ọwụwa anyị ga-ekwu ohere anyị na-enye unu ugbu a wụ ka ị nụrụ ihe ndị mmadụ ga-ekwu ma anyị ga obere ezumike mgbe anyị lọghachitara anyị ga-emezi okwu a ka ọ wụrụ ihe ga-abịa n'isi njedebe. Agala ebe ọbụla ọ ka bụkwa n'ezigbo telivishọn ebe ọ na-akpọtụ ka anyị si na-ewetara unu oge ndọrọndọrọ ọchịchị. Ịma na abịa na ndị Igbo adịghị olezi anyị chukwu nye ya ma nye ya akụ n'iche so anyị ga-like ka ịmago ebe ọ bụla anyị nọkọrọ ihe na-agara anyị nke ọma but first of all na ụzọ ga-adịrị anyị mma ụzọ dị mma moto na-agba nke ọma and anyị chọkwa ka gọọmenti weta aka na sekuriti edago ka afọ dat na ife dịka oshi ama mbatazi n'ala Igbo ọzọ bido anyị nwere ezigbo aka ọrụ yọdago and again kwa ya weta aka na schools ka afọ ụmụazị na-aga akwụkwọ. Achọghị m ịma afa ha
because I don't want much interest na politics in Nigeria. But ihe m chọrọ ịma ebe ọ bụ na o si bịa bụ ka ha rụọ ọrụ ha ekwere wee bịara ha ka ha banye ebe ahụ. So ọ bụrụ na arụ ha n'ọrụ ahụ nke ahụ ya adị m mma n'obi. Mmasị ebe na-echekwa n'echiche m n'ebe ọ ga-esi wepụta bụ na South East. Ebe n'ime South East ahụ o nwekwa onye omebe iwu n'ọbụna ụlọ ndị omebe iwu since na-achọ afọ ya bụ Senator Ike kwere mmadụ. Ọ na-achị ndị Igbo ọfụma since banyekwa ebe a kịta. Tụọ ya maka nchọ ka mma na-ekwu na ya maka nwee ike wụọ onye isi ndị omebe iwu. Ihe m na-atụ anya n'aka fawa bụ mmepe obodo. Mmepe obodo ihe kacha mkpa ka ha wee neba anya n'ihe ha kwesịrị ime, wee ihe dị ka ụzọ n'enu maka ọkụ ihe dị mkpa, ọkụ eletrik ihe dị mkpa. Mmadụ niile, mmadụ ncha n'idiri dịkwanụ mkpa na mmepe obodo. So anyị n'idiri ọkụ, anyị n'idiri ụzọ, anyị n'idiri mmiri. Ọtụtụ obodo enwere mmiri ọṅụṅụ. Most people na-egwusi ala ekupụta mmiri. So ụmụ ihe a ka anyị na-edisgasịrị. Na Nigeria mepere emepe bụ ụmụ ihe a ha tinye ya in place, everything ya dị okay. Ihe nnata ka mere anyị bụ ka anyị leba anya n'ihe gbasara sekuriti. Maka na bịa na Nigeria today, Nigeria nwere sekuriti anọ in zero level na sekuriti. Ma even otu a mụ na gị na-ekwu na n'ụtụtụ a mgbanye ihe onyonyo m na-afụ onye na-akpọ na redio na-ekwu sị na ọgbara dị na Benue, even ya nwa na-akpọ na ekwentị a na-agwa bụ nọ na in hot bondage n'ebe ọ nọ n'ime ọhịa. Anọghị ime ọhịa ka ọ na buru ibu n'ime ọhịa na Benue State. I have forgotten the local government. Then m na-ekwukwa sị ka Nigeria especially onye isi anyị ma ndị omebe iwu ka tinye ọnụ gbasara life of the Nigerians maka na anyị nọ in bondage. Then m na-abanye ihe ọzọ nchekwa ka ha tinyesi ike bụ na gbasara ọrụ youth agụcha akwụkwọ abịa nọrọ sam na-anya keke sam na-agba ọkada. Ọ dịrọ mma graduate ka enedi anya ọfụma ma wepụta ihe bụ ọbụgoduru ọrụ enye ha ọrụ ka na-arụ ọrụ na-eruju afọ ka maka ori. Because an idle mind is a devil's workshop. So ọ ha ka m nwee ike iwu agha ma ọ ka arụọrụ anyị ụzọ okporo ụzọ ka enwee ike rụọrọ anyị ụzọ ọfụma wepụta ego ahụ anyị na-generate from our natural resources na-arụ anyị ọrụ ọfụma.